Igbo mụrụ nze mụọ ọzọ oge erukwala ọzọ oge ahụ anyị ji ewetara unu akụkọ iri gbara elu bụ nke na-abịara gị site n'isi mbido TV. Gerenụ akụkọ iri gbara elu taa. Akụkọ nke iri, Alex Iwobi abụrụla onye kacha enye bọọlụ na Premier League. Onye na-akụ egwuregwu bọọlụ ụkwụ si ala anyị aha ya bụ Alex Iwobi bụ onye na-akụ n'etiti n'otu Premier League bụ Everton ma na-akụkwara otu bọọlụ nke ala anyị ka aha ya gbara nke mbụ dịka onye kacha enye bọọlụ na-agba dịka o nyegoro bọọlụ dị 476 dịka ha mere nke ọma ma werekwa ọkpụ goolu 3 a na-asataghị ihe ọbụla merie ndị otu Crystal Palace. Ndị ọzọ na-esota ya n'azụ gụnyere Bukayo Saka na-akụrụ ndị Arsenal bụ onye nyegoro bọọlụ dị 352. Onye nke ọzọ na-esota ya wee bụrụ Gabriel Jesus bụ onye nyegoro bọọlụ dị 287. Harry Kane na-akụrụ ndị otu Tottenham Hotspur sokwa n'ọnụ ọgụgụ dịka o nyegola bọọlụ dị 265 nakwa ndị ọzọ. Akụkọ nke itoolu, Nne Scales anwụọla. Onye na-agụ egwu ala anyị aha ya bụ Rahul John Jenjeng bụ onye a maara nke ọma dịka Scales ekwupụtala na nne ya anwụọla. N'ikwupụta nke a n'igwe mkparịta ụka Instagram, ọ sị na ya bụ ọnwụ nne ya na-ewute ya ebe ọ dị ukwuu. Anyị wee na-asị Scales karobi. Akụkọ nke asatọ, Kasibaja abụrụla nwaanyị mbụ gburu opi n'egwuregwu ụmụ nwoke. Ọ bụrụla ihe oke akụkọ dịka Kasibaja bụ onye ogbu opi si mba Australia bụrụla nwaanyị mbụ nke gburu opi n'egwuregwu rugby iko mba ụwa bụ nke ndị otu Tonga na Wales gbara bụ nke ndị otu Tonga jiri ọkpụ goolu 32 asatara naanị 6 wee nweta mmeri. Tupu oge asọrọmpi ahụ, Kasibaja kwuru sị na o nwere nchekwube na ọrụ ya ga-eme ka ụmụ nwaanyị ndị ọzọ nwee mmasị ịbụ onye ogbu opi. Nke a na-egosikwa na e nwere ọtụtụ ohere nyere ụmụ nwaanyị. Akụkọ nke asaa, Desola Afford ekwupụtala na ọ naghị alụzi Kunle Afford dịka ọtụtụ afọ gasịrị ka ọ gbara mbọ iji kpuchie ọtụtụ ihe na alụmdi na nwunye ya. Desola Afford bụ nwunye onye na-eme ihe ejije a maara nke ọma aha ya bụ Kunle Afford agaala n'igwe mkparịta ụka Instagram wee kwupụta na ya na di ya agbaala alụkwaghịm. Ọ gakwara n'ihu ma hichapụ eserese foto ha abụọ siri nke nọ n'igwe Instagram ma gbachikwa ya nkịtị site na ezigara gị ya ozi ekele ọbụla ụbọchị di ya mere mmemme ncheta ọmụmụ ya. Akụkọ nke isii, Nigeria abụrụla mba 103 agụrụ na-echi ọnụ n'ala. Ndị ụlọọrụ African Development Bank AFDB n'aha nkenke oyibo site n'aka onye isi ụlọọrụ ha bụ Akinwumi Adesina ekwupụtala site na nnyocha nakwa nchọpụta ndị otu akpọrọ Global Hunger Index mere iji mara otu ọnọdụ agụrụ dị na mba ụwa dị 121 bụ nke Nigeria so n'ime ya. Ha chọpụtara na ala Nigeria gbara onye 103 na mba ụwa agụrụ na-echi ọnụ n'ala. N'okwu ya n'oge mmemme nhibe akpọrọ Agro-Industrial Processing Zone, o kwupụtara na ọnọdụ agụrụ na-emekpa ndị Afrịka ọnụ n'agbanyeghị na ha nwere obosara ala dị 65% bụ nke ekwesịrị iji akọpụta erimeri. Akụkọ nke ise, akagbuola ebubo ogbugbu mmadụ ahụ eboro Lil Durk. Onye na-agụ egwu rap si mba Amerịka aha ya bụ Doc Derrick Banks bụ onye eji Lil Durk mara bụ onye anwụchiri n'ọnwa Mee afọ 2019 ya na King Von nwụrụ anwụ banyere ịgba egbe nke mmadụ nwụrụ n'ime ya bụ nke a gbara n'ụlọ oriri na ọṅụṅụ dị na mba Atlanta bụ nke mere n'ọnwa Febrụwarị n'afọ 2019 ka a tọhapụrụ ka ọ dị ugbu a. Ka a nwụchiri ya ihe dịka afọ 3 n'ebubo dị iche iche banyere ihe ahụ mere n'ihi na ọ nọ ebe ahụ oge o mere, mana a tọhapụla ya ka ọ dị ugbu a n'ihi na ha enweghị ike igosipụta ihe ọbụla a ga-eji si na ọ kpara ya bụ arụ. Akụkọ nke anọ, Luka Modric akọwapụtala nkwado ya ile ezumike nka. Onye ọkụ n'etiti nke otu Croatia aha ya bụ Luka Modric bụkwa onye bụ kaptịn otu Croatia ma na-akụkwara ndị otu La Liga Real Madrid ekwuwapụtala nkwado ya ile ezumike nka dịka ọ gbaala afọ 37 dịka o durula ndị otu ya gaa n'agba nke ikpeazụ nke ịma aka iko mba ụwa gbara n'afọ 2018. O kwupụtara na ọ ga-eduru ha
na-aga ọzọ n'ịma aka iko mba ụwa nke afọ a bụ nke a ga-agba na mba Qatar. Ọ sịrị na nke ahụ ga-abụ nke ikpeazụ ya n'otu Croatia tupu ọ laa ezumike nka. Akụkọ nke atọ, Onire nwanyị abụrụla onye kacha mma n'inye ntụziaka ihe ejije. Ọ bụrụla eziokwu na ụmụafọ ala anyị na-eme ka ọchị waa anyị n'ọnụ dịka ha na-eme nke ọma n'ihe gbasara ama egwuregwu, ihe onyonyo nakwa ejije na mba ụwa niile. Nwaafọ ala anyị aha ya bụ Onire nwanyị Lucky enwetala nkwanye ugwu pụrụ iche dịka ọkaibe n'inye ntụziaka ihe ejije site n'ihe onyonyo ya dị mkpirimkpi ọ kpọrọ Naked Woman, bụ nke o gosipụtara n'ihe emume onyonyo New York 3 State Film Festival. E gosikwara ya bụ ihe onyonyo na Smithsonian National Museum for African Art DC, ebe a ga-enyochagharịkwa ya bụ ihe onyonyo n'ihe emume African Film Festival Afrif nke afọ a. Akụkọ nke abụọ, nwoke kacha eru unyi n'ụwa niile anwụọla. Amao Haji si mba Iran bụ onye a maara dịka onye kacha eru unyi dịka ọ jụrụ ịsa ahụ ihe dịka afọ 60 anwụọla ka ọ gbachara afọ 94. Amao Haji nwụrụ n'ime obodo Dejega ọnwa ole na ole ka ọ sachara ahụ. Ụjọ iji mmiri na ncha asa ahụ na-atụ ya nke ukwuu n'ihi na ọ na-eche na ọ ga-arịa ahụ ma ọ saa ahụ ya. Ọ na-erikwa nri rere ere ma na-esekwa nsị anụmanụ n'ọkpọkọ ya. Akụkọ nke mbụ, Drille ekwuola maka iwepụta egwu ọhụrụ. John Iweputa, onye a maara ka Drille, ekwuola na ọ ga-ewepụta egwu ọhụrụ na-ekwu maka ịhụnanya dịka o wepụtachara egwu ikpeazụ ya nke ọ kpọrọ How Are You. Egwu ọhụrụ ya nke ọ kpọrọ Lover bụ nke ga-apụta n'ime abalị taa, bụ ya na Fino so gụọ ya. Ọhaneze ikwunibe ndị ọma njem ọnụ, ọ bụ otu a ka ọha anyị n'ọnụ n'akụkọ iri gbara elu nke ụbọchị taa bụ nke bịara gị site n'isi mbido TV. Ana m ekele gị maka ige ntị. Enwe m na-asị gị gaa n'ihu na-esonyere anyị n'isi mbido TV. Aha m ka bụkwa Maazị Stanley Chizaram Ikije. Enwe m sị gị ka emesịanụ.